Biko, ị bụrụ onye Igbo, achọrọ m ime ka ị mara na ọ dịghị ihe na-akacha atọ nne na nna ụtọ n'ụwa ma ọ bụghị amụọ nwoke ya wuru nwoke. Ị bụrụ onye okenye n'ala Igbo, achọrọ m ka ị mara na ọ dịghị ihe na-akacha atọ nwatakịrị ụtọ ma ọ bụghị na ọ ma na nne na nna ya wụ ezigbo mmadụ. A m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ, abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ọnya na dede nke ṅụfọrọ ya ara apa. Ebe m na-esi ekwu etela Olokoro, ebe m nọkwa n'ala Amaizzi, ọwa anyị nwa ji ala a, ọkwanụ mụnwa wụ Ojiọfọ, mụnwa na-ekwu mma mma ọnya. Achọrọ m ị bụrụ mmadụ ka ị mara na ọ ka mma na imepụrụ nne na nna gị ọnya karịa ime ha imepụ ha apa, maka ọ bụrụ imepụ mmadụ ọnya, ọnya ahụ lacha nọrọ, ọ ghọọla apa. Mana nke ahụ imepụrụ bụ ọnya, o nwere mgbe ọ na-ala echefuo ya. Isiokwu m asị nsị gị na ọ dịghị ihe na-atọ nne na nna ụtọ n'ụwa karịa na ọ bụghị na amụrụ nwoke, amụọ nwoke ya wụrụ nwoke, amụọ nwaanyị ya wụrụ nwaanyị. Nwoke kwesịrị nọrọ ya ya eguzoro ka nwoke kpala aka azụ, mana nwoke huru ehuru ata agha ọ ghọrọ otilo. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o.